ụlọ ọgbakọ omebe iwu nke Anambra steeti enwego nzukọ nwere otu onu wee na-akpọku aka na-achị steeti a bụ Ọkammụta Chukwuma Soludo ka ọ kpọkuo kọmishọna okwu gbasara ime njem dị n'aka na steeti a nakwa ụlọ ọrụ ndị ọzọ dịgasị iche iche nke a dị n'aka ka a malitezie wee mee ya ka ọ bụrụ iwu na onye ọbụla na-arụ ọrụ mmiri makwa na-eme njem gafee na mmiri na steeti a ga-eyiriri ya bụ ihe ga na-echekwa ndụ oge ọbụla enwere ọnọdụ ntụmadị. Ya bụ ụlọ ọgbakọ omebe iwu steeti a nwere mkpebi a n'oge akpọlitere ọkpụrụkpụ okwu a site n'ọnụ nwa amadi ahụ na-anọchite anya ọgbanta nkwado ekwusigo ma bụrụkwazịa onye ndu ndị kasị n'ọnụọgụ n'ụlọ ọgbakọ omebe iwu steeti a bụ Sir Ikenna Ọfọdeme. ka Emmanuel Chigbata kọchapụrụ gị akụkọ a. bụ ụlọọrụ omebe iwu kpọrọ okwu n'ifu na akwa eji egwu mmiri bụ nke ewepụtara ma bụrụkwa emere ka onye ọbụla na-aga na mmiri yiri ya. N'okwu ya ka Sir Ikenna mere ka amata na section 14 subsection 2 clause iwu 1999 mere ka amata na nchekwa ndụ na akụnụba bụ oke n'ọrụ dịrị gọọmenti ma mee ka amata na ọ dị oke mkpa n'ifu na akwa eji egwu mmiri nke onye mmiri yiri ya bụ omebe iwu amata na eyighị akwa emego ka ọtụtụ ndị mmadụ akwa. Ọ bụ nwe nkụzi ya bụ ihe nke abụọ bụ Honorable Golden Ilo ogbo ya na n'ọsha nke abụọ bụ Sir Ejike Okechukwu nakwa onye na-anọchite ọgbọnta nkwado ọgbaru nke mbụ Honorable Nobu Igwe kọwara ya bụ okwu dịka nke dị oke mkpa ma bụrụkwa nke ga-azọpụta ndụ ndị Anambra nakwa ndị na-azụ ahịa ọkachasị ndị na-aga na mmiri. Okwupụta okwu onye ọrụ omeiwu na steeti a bụ Right Honorable Somtochukwu Udeze gụpụtara ya bụ nkwekọrịta nke ndị omebe iwu ma bụrụkwa nke ha kwadoro site n'otu olu site n'ụlọ omeiwu na steeti. Abụ m Emmanuel Chigbata maka akụkọ ụwa ABS.